Ogidi ekene m unu. Ifu na ekene m unu. Ndị ọgọ ekene m unu. Anyị gara ije. Ije anyị bịa taa. Baịbụl abịa ga-abịa okwu ije maka nwa unu gburu ya. Ka ọ kọọla anyị eme ka ogidi eme ka ogidi si eme ya. Tata, anyị na di ya. Ekene m unu. Ogidi ekene m unu. Ifu na ekene m unu. Ndị ọgọ ekene m unu. Tata bụ okwu izu ịsaa, okwu egwu ịtọ. Tata bụ okwu izu ịsaa ka anyị na-akwado ka anyị kwuo. Nke dịka obodo niile ra, ya ka anyị na-eme ka anyị kwuo ka anyị mezuelu nna nyelugo dịka esi eme ya n'ogidi. Ee, nwunye m na nke ị ka m bịa ka anyị malụ ka gị na di si bi, ka unu si wee kpọọ ọkụ, ka unu si wee zụ nwa unu, ka unu si wee kpee ego. Ọ bụrụ na o nwere onye o nyere ife ọkpa ka o debeli ya, ka ọ kpalị ya, ịgwa ụmụnna. Ọ bụrụ na o nwee onye ji o ji ụgwọ, ịgwa ụmụnna. Ọ bụrụ na o nwee onye ji ịgwa ụmụnna. Ọ bụrụ na o nwee nke ị na-echetara mgbe gị na nkwu na-abụ. Ajụjụ ka m na-eme ka m jụọ ya, ajụjụ izu ịsaa. O nwee onye jide ya ụgwọ? O nwee onye o ji? Kee ka unu si akpa ego? Unu na-akpakodo enu, unu na-akpakodo ọnụ, ka unu na-akpa iche iche? Nna ya bụ mụrụ m ọfụma. Nna ya bụ mụ na ya bi na barak. Nna ya bụ nna m bara m ọdịgo. Kemgbe nna ya ji nụọ ya, ebuchabeghị m buutu o ji nụọ. Ọ nụrụ m ọfụma. Kee ka unu si wee zụ nwa unu? Unu zukọdoro ọnụ ka unu zuru iche iche? Anyị rụkodoro akpa. Ego unu, unu kpakodoro ọnụ ka unu na-akpa iche iche, unu debere iche iche? Nna ya bụ na-ejide ego. Ọ bụ ya, ọ dara ego. Nna ya bụ mma mụọ nwa. Ya bịa bụ ndị ekwu ndị ọkụ ndị ọkụ. Nna ya bụ nke nta nwa. Nna ya dara ego. O nwere onye o nyere ife ọkpụkpa dịka ewu ma ọkụkọ? Nwee onye o nyere ife ọkpụkpa ma ọ kpabalị ya? O nwee onye nyelie? Ụmụnna ajụsịkwa m unu, ajụsịkwa anyị ya. O nwezikwa nke mgbanya na nkwu na-abụ, o nwezie nke o chetara, ọ kpọzie unu taki unu ekwusịkwa m. Daalụ nwaada. Ekene m unu. Ndị ọgọ ekene m unu. Unu anụgo ka nwaada anyị si wee dọọ unu. Ọ bụrụ na o nwere nke unu ọma na-akpapụkwa nwanne m ọgwa ahụ ka ara ama ama. Bụ n'oge taa nọ na ọ dịkwa nke ọmụsị. Nwere onye ọzọ ya apụta ebe a sị na o ji ụgwọ ma ọ bụ asụ na onye nwere onye oji. Anyị ga-eme nke n'oge. So, ụfọdụ nwere onye unu ma ekwuo na enwekọlụ. Anyị anọkọ onye ọzọ. Na-abịakwa mgbe mụ na nkwu na-abụ ife gbasara ego ya yi ọ dị ọkpara m mere ka ọ ha dị ova na-afụ maka ego ntu o ji anyị ji nata ebe a. Ee, 15 years o ji si obi nte nata ebe a, dị ọkpara m na ha dị ego. Nwaada, ama na dịka omenala Ogidi si dị, nke mmadụ pụrụ ya Ọ dịka ibe dị na nsọ. Ọ bụ o nwekwa ife nwa bepụrụ ọ ya. bụ nwa. O nwekwa ife nsu bepụrụ ya mbọsị anyị na-ana. Ka m finish enye ofu. Ọ bụzi na onwe ife anyị asụbepụziri ya onye maka ọ dịzịrị ịgwa m na ya chọrọ ka emeli ya etu a, mee etu a. Imele gbogbo. Ọ fọziri ofu aya ajụ ya onye ya anụghị, onye ya anụgharị ya. Onye ya anụgharị ya. Ọ ogo na na-eji ego ya anụgharị. Ọ na-agụ onye alụrụ. Ọ nwa ọha dị ụba na ya. Ọ ga-eli na Na-ene ya anya, na-ene ya anya, na-ene onye ya anya. weta efere ka ịpụta. Ịpụta ka ya. Ọ bụ ezigbo ya. Ọ ụdị ego a ka ị ga-eji? ₦1 ka eji wee nụ nwaanyị. Maka na ọ bịagoro ka. Mana chịpụ n'ihe a na weta n'ego nọ na ego ọ bụ ego gịnị ya? Obi nne gị. Anyị ga-adịgokwu ya. Ikwu ego na ego gịnị ya bụ. Ngwa. Ngwa, pụta ya, pụta ya. Ego anụ ka ị na-ekwu ya. Ọkwa ya ka na-ekwu ikwu. Taa anụ ka ị na-ekwe nne ya nkwa. Taa anụ ka na-ekwu ya nkwa. Nọọ gị di ya. Nọọ gị ya na-anụ ya dịka nna nyelugo na-anụ ya n'ime mmiri ife mwute. Ka anyị na-anụ gị vidiyo. Ife ọbụla bụ mkpi ya na ịga na-eme. Na-ekwusi ike nke a na-ebido. Na-ekwusi ebido. Na ọnọdụ ọbụla ọ nọ na ya na ịga na-ebu ya n'ime mmiri ife mwute, ị ga na-azụ ya dịka nne ya etu di si azụ, etu nna ya di esi azụ ya. Mkpa ọbụla ọ chọrọ, ihe ọbụla ọ chọrọ, na ịga na-emeri ya. Ogide ekele ebu uro. Ifu na ekele ebu uro. Ọgbọgbọ ka nna kama na ọka nkwuo. Mmadụ daalụ. Daalụ na ka ya alụkwala anyị na-emesi. Ife gị bụrụ pụta anụ nwanne anyị kwuo okwu ibu sa. Ọra na ịgara nọ ebe a, o nwekwa onye eji okwu anya kwuo ma o nwere onye oji ya gwakwa anyị ọkwọta bụ the final. Ebe anyị ji ekwu ekwu agbanwe ya ebewa maka echi niile agbakwute ọgọst si ya na nna anyị kwuru anyị ya ụgwọ maka sị nye gwụ ọkpọ kewe onye anyị ka ọ na ọ bụrụ na ya ekere ewu uro anọdụkwa m ala. Onye ji 1 million. Onye ji 1 million. Ya weta 1 million. Ya weta ya. Ya ebe idebe ya. Ụfọdụ nwere ego na 1 million. Oge ọ bụghị ewu ka ị na-ere, ebe ị na-atụ anya ya bụ ebe ọ na-akwụ ihe. Nụrụ m ọfụma, ana m ebe akwa na-akwa nụsigo m jebezienụ ka njebe anyị amabakwa ọkwa m ife ọbụla na mma akwụ ya o ọkụ esiro ọnwụ esiro na ọ ga-egbu nwa nkịta mma akwa ya ọnwụ isi a na o ada daalụ o daalụ o daalụ. Ọgọstin.